na mofo mbabodo igbe alụsoji Igbo niile igbe alụsoji Igbo niile nne m ụlọ nye jena mụ onye twezi amụ nwa ị na n'ụgwọ abịa n'ojebela akwụkwọ n'ọgụzila akwụkwọ n'ojizati n'aka mofo mgbadika igbe alụsoji Igbo niile oge robi na-egwu anọ m Alusi oji ekele munu.
Alusine no obileke na munu. Bena mena ndo ibeke na munu. Iruna ndeke na munu. Ibedo na meke na munu. Somebody start it. Obi ebe omenani ka anyị na-eme. Ọ bụrụ ọgwụ, ma ya bụrụ nsị. Omenani. Omenani nwa, bụrụ ebe anyị kwudo. Ọ na-eme ka ọ nala. Mma kamera to gwa ndị anyị baba kebiliba. Omenala anyị bụ na-eme ka ọ na. Ma mụ bụ ebe anyị onye Igbo ogwu eji ọmụ obodo dị iche iche bụ obodo ndị ọcha. Na mbata unu nwa bụkwa onye mụ na ya nọ na kọl bụ emeyọ nwaanyị ka ọ bụ ma na-emeyọ ka ọ bụ na Pennsylvania na US. Mgbe na-agụ ya maka ebe na ọ sị m na ọ bụrụ na ebe ọ datara ebe dịka na Disemba na nya aka abịa Deputy Controller of Nigeria Immigration Service. Ejetara ya n'akwụkwọ masị agụtara ya n'akwụkwọ. Omenala bụ omenala. Eso m n'ibe na-ekwu na omenala na ndị anakọrọ. Mmanwụ abụrụ ajọ ibe. Eluru m na London 2009 anọ m London wee mee olili a na-akpọ Halloween. Halloween a bụ nkọwa ya bụ Witches and Wizards Festival. Amosu. Ilu enyi ya obodo dị iche iche ele nwe anyị nwechara ọnụkwụ asị na isi na-agba ele. Ndị Ikem na-agba Katọ na-agba Dagaba na-agba Obili anyị na-agba Akamanatọ na-agba Basio na-agba. Ele ahụ ka ba na-akpọ ebe a na-akpọ ebe anyị na-akpọ community bụ Boro. Ele ahụ ka ba na-agba ya na Boro na Boro. Emechezie ndị bụ isi ebe a na-achịkọta ya bụ na Notting Hill. Notting Hill aka ya achịkọtazi ya. Ebe a na-akpọ mmanwụ nwa ndị tozuru nọcha na akpa ya. Ebe a na-akpọ ya bụ costume ka a na-akpọ ya. Ma anyị nwa na-akpọ ya masquerade. Mịa ma nwaliwela anyị masquerade ka ọ dị ka ebe jọlụ njọ. Ma nke ba bụrụ sọ mma baba nke ba costume. Ọ nke anyị nwa masquerade ka ọ bụrụ ebe jọlụ njọ. Eso m na ndị jere akwụkwọ gụọ akwụkwọ ọ bụrụ ejiri ọnụ eti azụ bụ na omenala abụrụ ajọ ibe. Ibe bụ ajọ ibe bụ ịtọ nsị maọbụ ije gwọ ọgwụ ka ị wee megide mmadụ ibe gị. Ọ bụrụ na o nwere ibe bụ omenala dị gị narị iwe eti ya were ya mee ezigbo ibe. Ndị ọcha kpalichara amosu mee plane na-agba n'ikuku. Ịma na ihe emepụta ya eme ya anyị ya akwado gị wee na-ekene unu na-ekene okorobịa okpobili bịa n'ọnwa na-ekene ụfọdụ ada anyị ụmụ ada anyị so wee bịa si unu na omenala enwe unu na-eme taa n'ịnwa akpa m dị aka m dị ya mma eso nke ọ bụla bụ ezigbo ibe anyị ga-emeti ya n'omenala ebe enwe ha na-agba taa n'ịnwa ọgụ agha nụrụ asụkọrọ mma egbukọrọ mmadụ omenala anyị ya bụ anyị mechie nwa anyị emume anyị mee ya omenala na ndụ anakọrọ Igwedo nna anyị ekwekọrọ ka ọ na iru nna anyị ekwekọrọ ka ọ na ebe na ndụ ebe ekwekọrọ ka ọ na akwụkwọ na-atọ na ndụ ekwekọrọ ka ọ na alụsị ine nna na ndụ ekwekọrọ ka ọ na ichie na ndụ ọ dị ndụ na ọnwụrụ anwụ ekwekọrọ ka ọ na ụmụada na ndụ ọ dị ndụ na ọnwụrụ anwụ ekwekọrọ ka ọ na okorobịa anyị ya bụ okorobịa kwụsie ike na-aga n'iru ụmụada anyị
pụọ ije ibe ba jere ije n'ụdị na nwunye ba mụọ oke mụọ nwaanyị nwụọ nwoke na na di ya ebili ibe eji wee mara di na nwunye bụ onye nụọ ya na di ya ebili si emegbu na nwunye ma nwunye emegbu na di ya kaba bili n'udo kaba mụọ ozuzu oke mụọ ozu a wee na-ayọ unu si unu dịka ụgbọ unu niile bụ ndị bịa be m nwe onye emekwa na nseke ọ bụrụ na unu a na-anwa nwere ibe gị zọọ gị ọkpa ma anụ ọkpa nwanne ka ọ zọrọ ewere ya na ọzọrọ gị ọkpa maka na ọ na-elu gị elu ma ọ bụ na ọ bụrụ gị osimi wee na-ayọ si unu dịka ụgbọ ọgwụ anya unu ndị chi mmanwụ ndị chi mmanwụ mgbe ozugokwanụ ndị chi mmanwụ biko kaba na-arị bụ unu bụ onye na-eme nke na-adịrọ mma bịa na-egenụ ntị kwụsị na ịtali ozuo mmetikwe mmadụ owu ntị n'owu nda unu apịazi na ịtali ọzọ owu ntị n'owu nda so unu bụ onye na-eme nke na-adịrị ya na-abụrụ ya kwụsị na onye abụdụ onye ọdụ ndị chi mmanwụ unu ka m na-agwa unu bụ igwe dị biko ni si anụ n'ọgụ na ndị ebe ọzọ ọ bụrụ na ịma na o nwere nke ị na-eli na-aba n'anya ma ọ bụ na-aba n'isi libineta ndị ihe elie gaa n'ebe anya na-abụghị anya wee lie ibe dị n'iwu dị n'iwu na ndụ so na Naịjirịa so iwu Naịjirịa anyị bụ ndị na ndụ ya na-obi wee na-ayọ unu si unu na agbacha ebe enwe na ya gbatị ya ogologo gbatị ya obi anyị unu ya agawa n'iru onye na-aga n'iru nwa ribi ya tọdịrị ọkpa ebe nna ya ọ bụ na-asị m Chukwu abịa ọ bụrụ na mụ bụ ebe anya onye Igbo ogwu ejo na m echegharị okolobịa maọbụ agbọghọ maọbụ duru maọbụ nwatakịrị nọ n'okpuru nọ na ndụ aja echiche ya were aja echiche ahụ kpọọ m iru ọ bụrụ na m na-ekwu ka ọ dị mma Chukwu abịa ime ka mụ na ezinụlọ m ka ibe dị Audience. onye na-emela ọra niile onye chere m ofu mba bụ odogwu igwe alụso ji Igbo